Eventually ka anyị kwue ụmụnne m gbatabalụ ka onye ọbụla shialụ vidio la desa ga-enyi ndị ama mkpụrụ atọ sendị arụ ndị inyi sendị arụ mmam sendị arụ ndị ọka sendị arụ ndị oji sendị arụ ndị agụrụ sendị arụ ndị imo sendị arụ ndị abịa sendị arụ ndị abakaliki sendị arụ ndị igala sendị arụ ndị niile onye ọbụla na-alụ igbo la-alụwachi mma asụ mee ka vidio la ruo nji ihe nchọrọ ikwu achọrọ m ikwu maka ụmụ nwoke na-alụ nwaanyị alụcha nwaanyị ewuru nwaanyị ahụ wuo medi desa ya n'ụlọ shi onye ọbụla ngwa zọbalị ya ọkpala isi ọ ndị a ka nji maka ha bịa ihe ịkpọ ọkụkọ nhigharị olu ụmụ wee soro ụkpọ ihe ịkpọrọ efere ụkọ ịkpọ mkpọkọ ọja ihe ahụ ka ekpere ụmụaza inye nwunye respect ndị nọ n'ire soro nwunye ọwụla inye ha nwunye onwekwe mma enyere nwunye respect ile amakwala abịala family le nwere ndị alụ nwunye ha na-afụta onye ọbụla anyị rese even ụfọdụ alachi la nwunye onye la the good la nwunye onye la the good ka ngwa ụlọ onwe ha nwaanyị ndị good ụmụ nwaanyị niile ewe ofu mgbe ị ka lụghọ nke ịlaghachila nwunye nwanne nwoke the bad mgbe ị lụrụ nke ụmụnne m ndị chọrọ achị ahụla nwunye dụkwa bad ọkwa ala ọka oshido ịlụ ha ala nwaanyị agalaghachị ledo bad ịwụrụ nwaanyị na-abịa ege vidio mụla onwe ha nwaanyị ndụ mma ime ihe nwaanyị ejighị odugudu maka na nwaanyị na-eshibe nna ị ga be nwoke je lọrụ ha m hụkachirila tv la ụmụ nwoke alụgbagbo ise la alụ ofu nwaanyị ụmụ nwoke la adụji njọ karịa ụmụ nwaanyị ụmụ nwoke la akaji ụmụ nwaanyị adụ njọ maka na ụmụ nwaanyị ha lejichi iwe ge kporu ha ise ha ekwete maka na ha achọghị ịrụwa ọrụ esege maka na nwoke isi ndụ mma nwoke mkpụkashiri isi ike nna nzụrụ ọfụma enweghị ike ikwetara nwaanyị la alụ ịkpọ ha bi onye nya aha nna ịzaba ha ihe ọjọọ so na nwaanyị mgbe ọwụla nwoke m bịara kwụọ ụgwọ n'isi ugo kweteli ya esui agaba bi marụla ịgbagwụkwa njọ ka nwaanyị ndụ mma wụla be nne iruo be nna wee ịshakọcha iruo be ji wee pịachie ugboro abụ ka nwaanyị kala abụ ka nwaanyị mma adọ mma nwaanyị mụ nwanne ụmụ m ka gị nwe ndidi zụba ha zụcha ụmụ ahụ choo nwaanyị adụ ahụ mma onwekwa onye mmadụ mma mgbe akarịa nwaanyị mama m ụmụ ha ji ihe gara alụ mama m achọkwa m na ụmụ ha jiri akpọ nna ha achị mana ha ahụchacha nne ha n'anya hụ ọkpa ịla ala maka ime ihe nke ọsịrị nza nwata nwaanyị ya m bịara ji ashịhụla omere nke ashịla omere nke ashịhụla omere nke ịwụrụ nwaanyị na-eso m ụmụ nwoke pere mpe gị ụlọ agabiga ala ashịla ịdụ njọ n'ime emeteghe mana ọkwa ala ihe emeteghe mejikwe o nwekwara ụmụ nwaanyị ndụ nke ha ka kachi ndụ ama sọpọtụ ọkwa nwaanyị ịchịrakwala m bịara ka sọpọtụ nwa nwaanyị ele ma alụbọchị ọbụla m sọpọtụrụ ụmụ nwaanyị isi evuo ha agaji aga kpaa ike bọchị ya so onye ka m ji wochu ịchịla iwu nwaanyị mala ịkpakọrọ isi wọlụ ala achịla edo njọ gbaa nchi ile enwekwe ndidi ka ụmụ uchu iwelekwa iwe afọ jideshi obuwe ike ụmụ uchu ha ala iwe ezigbo nwaanyị ụwa niile alaghachi hei okwe ezigbo nwaanyị ngwara mama wa nwoke ezigbo nwaanyị zara m la comment section enwala nne ya wụ ezigbo nwaanyị ma nwoke ma nwaanyị nlọka dee la comment section ọ ka ịhụ la mgbe ọwụla ị nwere ndidi zụcha ụmụ ịghọ ezigbo nwaanyị mgbe ị ka gara ji ajọ aga ụmụ nwaanyị niile edo njọ onye mmabịa ka asị m la nwunye ido mma mmee ihe ọlụ makala onye nkwesị isila nwunye odo mma nwanne nwoke nnụ ka nwanne m ekwu maka nwunye